abiakwala ọzọ ọnụ so tọkụtọkụ no action ọnụ asị gị abiakwala ọzọ ọnụ so tọkụtọkụ no action ọnụ lekwe ha abiakwala ọzọ ọnụ ya so tọkụtọkụ no action ọnụ egwu ndị ikwu ndị enyi ụmụnne na ụmụnna unu anọdịla anyị ama na ọ na-agara anyị n'ụbọchị taa. Ọ bụrụ otu ahụ ka otuto na nsọpụrụ na ọja mma na iche isi niile nke dị ugbu a na ndị gaje bịa ka ọ bụrụsịara nke Chineke bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ị chọrọ ka anyị rutu aka n'oge awa dị ugbu a bụ ọchịchị nke obodo anyị bụ Naijieria. Onye ọbụla n'anya anyị ga-ahụ ka imi dị anyị, ga-ahụ ka anya dị anyị. Ọ bụ gịnị? Ọ bụ ntaramahụhụ nke ndị ọchịchị anyị tinyere anyị n'ime, nke pụta okwe nkwa na ọ ga-arụ ụlọ n'ikuku, na ọ ga-awụfere anyị akwa mmiri nke nọ n'elu, mana anyị enweghị mmiri nọ ya arụ agwa. Ya ekwugide o buru ego na-eke, o buru ihe a na-eri na-eke, o buru ụgbọala ọgbatumtum na ihe ndị ọzọ dịgasị iche iche ma akwa na-eke. Ọbịa ọsị ndị ha nwụrụ ngwụnụ kwụọ n'ahịrị, ọ na-enye ha ihe onyinye dị iche iche. Kedu ihe eji eme ihe niile a? Ka ha tụnyere ha. Mgbe a tụnyechara ozie na ụlọ azụ, a na-akwa mmakwa. Mana ihe m chọrọ ka anyị ghọta n'oge awa bụ na ọtụtụ njehie anyị na-eme site n'ịtụnyere onye na-ekwesịghị ka a tụnyere ya bụ n'aka anyị ka o si. Ama m na agụụ na-agụ ndị mmadụ. Afọ chọrọ ihe ọ ga-eri, n'ihi enweghị ọrụ, n'ihi enweghị ego, n'ihi enweghị ihe mkpata dị iche iche. Ndị mmadụ na-erezi onwe ya mere abịapụta ha na nke pụtara sị kwụọ n'ahịrị obido kebe ego. Ọ na-eke mgbe ụfọdụ na-ahụ ebe a na-eke $500, mgbe ụfọdụ na-ahụ ebe a na-eke $1,000, $1,000, ndị mmadụ akwụrụ n'ahịrị na-eketa oke ahụ. A na-etu onye agha ha dị iche iche, ma n'ime obi ndị a na-etu aha ọtụtụ n'ime ha mana onye ahụ na-enye ha ihe ahụ ya ahụ ọ na-ekwu na ọ ga-emere ha, na ọ ga-agbapụrụ ha mmiri, na ọ ga-arụ ha ụlọ n'ikuku, ọ ga-arụ akwa mmiri n'ikuku, ọ ga-eweta enyi dị ọcha. Niile a enweghị nke a na-eme, onweghị nke kwere omume, mana ọ na-ekwe nkwa ahụ ndị mmadụ a na-ekwe n'isi. Ọtụtụ n'ime ndị na-ebe ahụ kere ihe nketa ahụ nwoke ahụ maọbụ nwaanyị ahụ kere, mana n'ime onwe ha na ihe onye ya kwuru na ọ gaghị eme ya, mana n'ihi agụụ na akpịrị ogologo ndị mmadụ ere ihe ha kwesịrị iji wee kwụsị onye dị otu ahụ ka ghara ịbata n'ọchịchị. Ihe ọtụtụ ndị mmadụ na-aghọtaghị bụ na ndị ọchịchị bụ ndị oji ego achọ ego, nke a na-akpọ n'olu oyibo business people. Ego niile ahụ a na-eke, osikapa, akwa, ịnyịnya igwe, ụgbọala ọgbatumtum na ihe ndị ọzọ dịgasị iche iche, ihe ndị ahụ ha banye, ha ga-achọ ka ha nweta ya okpukpu. Ego ha ga-eje lụọ ọrụ gọọmenti etiti ga-enye ha, ha ga-eme gịnị? Ha ga-awụnye n'ime akpa were egbo mkpa onwe ha. Ndị mmadụ a na-eti arụghị ụzọ, arụghị nke a, ụlọ akwụkwọ dakasị, eji ndị nkụzi ụgwọ. Ihe niile a bụ ihe gọọmenti ha bata ha eme ya, mana n'ihi ndị mmadụ anara ego na ihe dị iche iche n'aka, ihe dị otu a ha agaghị emezu ya, maka na ha na-achọ ihe ha bịara wụ mfọju akpa. Ọ ga-edo gị anya na onye dị otu a na ọ bụ ezigbo mmadụ. Dịka o nwere ilu ntụrụ n'oge gara aga ya nọ ka sị gị na a na-esi n'isi ahụ ama ụtọ nsị. Onye gara nke izizi eleghị anya steeti ka ọ chịrị, ọchịa ya ọfụma, ahụkwana ihe o mere, ya bụ na dimkpa taa akụ ahụ ichere
ahụchakwa ihe niile ahụ onye a mere, hụ na onye a atụnyere ya na ọ ga-eme karịa ịga n'ogugoro ọzọ, ọ ga-eme karịa, mana a ga-ahapụ ya. Eleghị anya o jighị ego ịbịa kee ndị mmadụ, o nweghị ihe ọ ga-enye ndị mmadụ, naanị ihe ọsị tụnyere m, a ga-emeta unu mma. Nke m mere eme bụ ihe ga-egosi na a ga-emeta unu mma, nwe onye ga-aga ebe ahụ, maka na onye bụ igu ka ewu na-eso. Ahapụ ya maka na o nweghị ihe o ji, ọ dịghị ihe ọchị ọnụ ndị mmadụ ahapụ ya. Mana onye na-eke ego, a sị na onye a na-eke ego, ọ na-eke puku naira, ọ na-eke narị naira, ọ na-eke ya dịka ebe a na-awụ mmiri, ndị mmadụ na-ekere. O ruzie n'ikpeazụ mgbe onye ahụ rigoro, o chiwe ndị mmadụ ọnụ n'aja. Otu ndị ahụ si na onye ahụ ya ga-achị anyị na-agbagharị buru akwụkwọ dị iche iche aha onye ahụ nọ na ya, ọkwa ha ga-apụta bịa pụjọwa ha, agba ha na onye dị otu a ka ọ ga-adị. Ọ dị ka ọchịchị nke anyị nọ n'ime ya. Mgbe o ruru, o nweghị ihe ọtụtụ ndị mmadụ na-ekwughị, ndị na-achọghị ka otu mpakara mba, otu mba bụrụ ndị ga-achị, ndị na-achọ ka mba dị otu a chi ya, kama na ọ ga-abụ mba dị otu a ka ọ bụrụ mba dị otu a. Eme ihe niile ha nwere ike ime ka ọ bụrụ mba dị otu a ga-achị, mba ahụ arịgoro. Ihe anyị nụrụ oge ahụ bụ na mmanụ ụgbọala na akọrọ jim na ha ga-egbutucha ọnụ ha, ebe onye ntakịrị na onye ukwu ga-enwe ike zụta nwuo ya. Ndị mmadụ sị, onye nke a bụ onye nzọpụta ahụ anyị na-atụ anya, ọ bịara. A na-eke ego, eke ihe dị iche iche. Okwe nkwa a ga na-enye ụmụ akwụkwọ erimeri ugboro ole na ole, a ga na-enye ha ego ha ga-etinye n'akpa. O nweghị ụdị nkwa nna anọ. Mana taa kedu ihe mere? Mmanụ ụgbọala na akọrọ jim, aka ndị mmadụ anaghị erukwa ebe ha nọ, n'ihi gịnị? Ọnụ ahịa ha na-agbali kwa ụbọchị kwa ụbọchị. Amaghị m tupu afọ a ga-agwụ, amaghị m ego ole a ga-ego mmanụ ụgbọala maọbụ kọrọ jim. Chineke nyere anyị aka. Ahụhụ anyị nọ n'ime ya, ọ bụ anyị tinyere ya onwe anyị, maka na mgbe ụfọ mmadụ na-akpacha anya eme onwe ya ihe, maka n'ihi akpịrị na-eji na mmadụ ejikwawa onwe ya. Mana ya dịwanụ, mbọchị a ga-ekpokọ ndị ụsa ekpokọ ma ndị akpịrị, ọ na ha abịa. Onye ọbụla kpachapụ anya, agwọ anaghị ata mmadụ nta ha bụ, ọ taa gị nke mbụ iweri ọkpa, mana ịzọkwasa ya ọ taa gị ma na iwe onye nzuzu. Ọ ya bụ na onye ọbụla ga-eke nkwụcha abụghị ụjọ. Ugbu a ka anyị ga-agwa ha na ndị a nkwa niile ha na-ekwe, uru ha na mgbe o ruwere ha pụta, esi ebe ha si pụta na-ekwe nkwa. Mgbe a na-eme ekwuru ebido kebe ego. Ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ na-eti mkpu agụụ. Ọtụtụ ndị mmadụ na-agakwuru ndị ibe ha na-ayọ ha ego, tinyere m aka, enweghị m ego, ribe m n'ime ụmụ m anaghị abịa. Ndị niile ahụ orukpe ha n'ugbo ọkwa ha ga-ebu ụzọ gakwuru n'ahịrị nawa ego, n'ihi enweghị ego ha ga-eji lekọọ onwe ha, lekọọ ụmụ ha, tụmadị ndị di ha nwụrụ na-enweghị ezigbo ihe ha na-eme. Ugbu a ka ha ga-agakwuru, chefuo na ihe a ha na-enye ha, osikapa ha na ihe onyinye ndị ahụ, ma ego ha na-enye ha, ha nara ya rie. Ha nwere ike eruo mbọsị a ga-atụnye aka, ha atụnyere onye obi ha nakwere. Iwe ejighị ha, maka na iwu si na ọnwụ na ọ gaghị ekwe gị ojiji na mmadụ pụtara na-eke ihe isi tụnyere m, maka na mmadụ ekwesịghị ị na-eke ihe. Mmadụ ekwesịghị ị na-eke ihe. Onye maara na ya gbagoro na ya ga-achị ọfụma, kedu ihe o ji ekekwe n'ego? Maka gịnị? Obi ya na-agwa ya, ọ maara na onwe ya na enweghị ihe achị, o nweghị ihe ọ ga-emenwu ma atụnyere ya ọ gbagoro. Obodo na-eke ego ekwe niile dị iche iche ka o wee mee gịnị? Ka o welite mkpụrụ obi ndị mmadụ n'uru. O mekwezie mgbe ihe ọ na-achọ ruru ya aka, ịhụzie ụdị mmadụ onye ahụ bụ. A wee bụrụ ka anyị si wee hụ. Ị nara kama rice osikapa ahụ ị gaghị eji nwunye, ego ahụ ị gaghị eji nwunye, nye onyinye ndị ọzọ dị iche iche ahụ ị gaghị eji nwunye. Biko soro ibe gị kwụọ n'ahịrị na kọrọ ihe ndị ahụ, wee lekọọ onwe gị, lekọọ ụmụ gị. Ka a na-eghe ndị nwere ezinụlọ, mana orukpe ha na onye ahụ bụ obi gị, mmụọ gị na-agwa gị site na ịhụ na onye ahụ megburu mgbe gara aga. Biko kwụọ n'ahịrị ji etụnyere onye ahụ.
ego eji wee mee ndọrọndọrọ ọchịchị bụ ego furu efu. Ịnara ya rie nke ahụ agaala, onwe onye na-ejide gị siri kwụọ ụgwọ. Ya goro ụgbọala ka onye mmadụ wetara, maka ọtụtụ na-eme ọ bụ na ha daa ịgbagoro n'ọchịchị, ndị bunyere ụgbọala, ndị bunyere ọgbatumtum ha sị mee gịnị, onye ọbụla nye achịkwa m ihe niile a m nyere unu, iji gwa gị na ha maara na ihe ahụ bụ azụmahịa, tinye ego nke ga-enyekwa gị ego, kedu Igbo na-akpọ biznes. Ha doro ha anya na ọhịa ahịa ya na-eme, ma ọ bụghị ya, kedu ihe mmadụ ga-eji eme ọ bụrụ na ọ daa echi ọchịchị, irigoro n'elu ọchịchị, ọ sị ndị mmadụ nyekwe m ihe m nyere unu, maka na ọ ma na onweghị ihe niile ahụ o mefuru, onweghị ụzọ ọ ga-esi nweta ya, maka na onweghị ihe ọ tụrụ anya ya eme. Ya ka m na-ekwu ugbu a, ka anyị saa anya mmiri, ka anya anyị saa, ka anyị mara onye kwesịrị ịtụnyere, ka anyị tụnyere onye ahụ. Ma o nyere anyị osikapa, ma onye ga anyị osikapa, o nyere anyị ego, ma onye ga anyị ego, o nyere anyị akwa, ma onye ga anyị akwa, o nyere anyị onyinye dị otu a dị otu a, ma onye ga anyị, nsogbu adịghị. Nke ahụ abụghị ihe kacha mkpa. Ihe kacha mkpa bụ ọdịnihu anyị, ọdịnihu ụmụ anyị, ọdịnihu ụmụ anyị. Ọ bụ ihe kacha mkpa. Onye ga-apụta rụọ ya ọrụ, mgbanwe adị n'ime ndụ anyị, ọ ihe anyị chọrọ. Hapụkwa nkwa niile a na-ekwe. Ọ dị ka nkwa ọtụtụ ụmụ nwoke na-ekwe ụmụ nwaanyị n'elu akwa ndina, ka ọ ghara ịbụ maka na ọtụtụ ụmụ nwoke na-ekwe ụmụ nwaanyị nkwa dị iche iche mgbe ha nọ n'elu akwa ndina, mana emechaa nkwa niile ahụ abụrụ gịnị, nkwa eji ghọrịa ụmụ nwaanyị ahụ. Ka ọ ghara isi ka a na-enu nkwa niile a na-ekwe, ahụ a na-ama iriri onye nke a bụ onye nzọpụta. Ọ bụ Chineke onye nzọpụta, mana onye Chineke na-azọ onwe ya. Ugbu a bụ oge a ga-eji gosi ha n'anya ihe nzuzu anyị niile emere gị na ọ gabigara, anyị amụtara ihe, anaghị amara na ihe, anyị emepela anyị. Ugbu a ka anyị ga-akọwara ha. Onye kpekwana ka e were etinye n'akpa, ka ọ ghara ibukwa eji ibidobewe akwa. Anọkwa m ebe m nọ, ọ gaghị aka m njọ site na amara Chineke, mana ana m ekwu ndị ọzọ ka ọ ga-abụ ruo mmadụ amara si na mgbe dị otu a na erere ihe a gara iji si mba agakwana. Ya ka m ji na-ekwusị ka anyị saa anya anyị mmiri, mara na oge dị ugbu a bụ oge a ga-eji guzogide atụmatụ niile ndị ọjọọ, ndị ga-agbagoro were ihe niile a ga-eji mezie obodo fụnye na-akpa ha, wee rụọrọ onwe ha ụlọ, wee rụọrọ onwe ha akụ ericha. Ugbu a bụ oge anyị ga-eji guzogide ha. Onye ọbụla kpachapụ anya, ọ na ha akwụ n'elu akwụ n'ala, n'ugwu na ndịda, ihe niile bụ nkwa a ga-eme nka. Nkwa ha abụghị taa ka anyị nụrụ, o teele anyị na-anị ya, mana ugbu a ka anyị mụrụ ihe. Atụrụ kpọrọ ụmụ ya sị ya, kedu mkpụrụ ole ka ihe ga-eme ha mụrụ? Nwa ebele aka asị na ọ bụ otu ugboro. Anyị agaghị asị ngwara eleghị anya onye a nwere ike ichizi. Ka anyị cheta ọchịchị onye dị otu onye dị otu a chịrị n'oge gara aga. Onye a pụtakwa na-ekwu tinyere ka e chetara ya ihe o mere n'oge gara aga. Ọ bụrụ na ị ga-echetara ya, nara ihe ahụ ọ dị ka erie, mana o ruo mgbe ọ ga-eru, mee gịnị? Tụnyere onye ahụ uche gị nakwara, bụ onye maara na o nwere ihe ọ rụrụ mgbe gara aga, na-atụnyekwere ya na ọ ga-alụ ọrụ ọzọ. Ọ bụ onye a ka ị ga-atụnyere. Onye ka nsị ka ngwa unu, anyị ga-etinyekwa okwu ọnụ mgbe ọzọ anyị ga-ezukọ, ka ọ dịrị onye ukwu na onye nta mma, ka ha na-achọ n'uko elu ka ahụ ya na oke ala. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, dịrị anyị mma na Nkwọ. Ka m si gaa ọfọ a ka ọ na-ere 5